Nigeria has no name. Nigeria means nothing in Igbo language. It doesn't mean anything in Ibibio language. It means nothing in Ijo language. It means nothing in Efik. It means nothing in Urobo. It means nothing in Ishekiri. It means nothing in Edo. It means nothing in Yoruba. It means nothing in Hausa. It means nothing in Tiv language. It means nothing. Nigeria is a name given to people in Africa by a European man. It is not your name. Can anybody tell us who formed Hausa? Can anybody tell us who formed Yoruba? Can anybody tell us who formed Fulani? They grew as a result of an organic process. When man tampers with the work of God, the nonsense happening in the zoo is what you receive. Lekwa Nigeria madosa ya Chineke na de ngosi. Onye ọbụla na-ekpe ekpere ka Nigeria wee wuru ofu nna nke break ndị dị etu a wee la ha n'iyi. Chineke na kiwe biko da kiwe kpọọ ha ọkụ. Kpọọ ha ọkụ kpeso n'ụlọ ha ọkụ. Ka ha ra, agbanyeghị ndị ha bụ. Ọbụla ndị ụkọchukwu, onye ọbụla mehụrụ ọnụ ma kulie wee sị na ọ ga-adịrị Nigeria na mma, ọ ga-adịrị onye ahụ na mma na ezinụlọ